mụ na di m mụsịrị ụmụ n'atọ, di m bido kwugharịba. Ọ na-akwugharị na-agwa ya ọ na-esere anyị okwu. Ọ na-akwugharị na-agwa ya ọ na-esere anyị okwu. Ọ nọgidezie ebe a nke ntị n'ife because na m na-agwa ya that na igwu na eziokwu adị m agwa ya n'obele na m echebilie na-akwụ ya nkwali agbogo nkwali agbede. Ọ bara ulu na m pụtara ihe a na-asịla ụlọ asị o. So ihe a na-aga o megidezi ọkwụsị inye ego nri maka na ọ sị na ya na-akparị ya, and ịgwa anyị eziokwu na ya na-akparị ya maka na ma mụrụ ka ị ga-esi na-eme nwaanyị ajọ ife na-akwụgharị. Ọmalụ ndị gị na ha na-agba na-akwụgharị, ị na-epi ofu na-epi ote, ị na-achọkwa ka o respect ba gị like I don't know etu ụfọdụ si eche echiche. O kwere m nghọta, abịghị ghọtago maka na ma mụrụ ka nwaanyị afọ ga-esi wee masịala ife ị na-eme, you still expect her to respect you. O siri ike o. So ọ sị m na ya na-akparị actually. O wee nọgide one day wee kpọọ ya sị ya na ya adịrọzi interested ka onye ọbụla jebele onwe ya. Ya wee sị ya na nsogbu adịrọ, wee kpolu ụmụaka ya na-atọ wee naba o. Ịghọtara na ya kwere kwepụ ụbọchị ọ gwara ya na ịgbagonu na ọ gwasịrị anyị olu ụbọchị ọzọ ọ kwụgharịkwa pụọ. Ya wee tụkwara ya wee kọbazi anyị ife sị akwa ya gwara ya na ya chọọzi ya pụọ bịa ịmagonu. From there tụpụbazali ya ife sị a si bie pụọ si bie pụọ ebe ọma ndị nwunye ya pụọ bie ya ma nkwụsịkwanụ. Ya wee pụọ ọ sị m na papi ya nọrọzi na mami ya nọrọzi na-echekọta ebe a ga-ana na ya mara ebe a ga-ana maka na ike kwụrụ ọtọ gwa ya maka na papi ya nụrụ nwaanyị a nke ịbụọ mgbe mami ya nwụrụ. Ịghọta na nso na ya mara ebe a ga-ana. Ya wee jebe na nke enyi ya nwaanyị wee lụọ ebe afọ wee nọrọ. Agụụ wee bido wee gụbanụ ya nụ maka na di ya ada enye n'iya ego na o nwere ife a na-alụ ebe afọ. O nwegodo ife a na-alụ n'ebe ya na di ya nọ ka ya na-alụ ya na o nwere ife a na-alụ. Agụụ wee gụbịa na enyi ya nwaanyị anya na ya na-abọbi na di ya n'obodo oyibo. So fa na-abọ wee biri. O wee bụrụ na fa na-agbagharị mgbagharị wee na-enyela onwe fa aka. Fa agbagharịkata na o nwere this guy ọfịa atụọ na-esue oyoli agbogo oyoli agbede. Ya na-agwa ya sị ya sikwe na di wee pụta o na ya ka chọrọ na ya kpokwa ụmụaka na-atọ. Ọ sị ya na ya agwa gị na ya lọvụrụ ya na ya ga-emeli ihe niile dị n'ụwa. Ọ sị m nne ya ajụ this guy na-esue mpịa kọmbịa ya ji igote ife ọ na-eso enye egbogo egbogo ọ na-eso enye agbada agbada ọ na-eso na ya ga-take care of her na ya ga-eme nna na ya ga-eme ibia. Ọ sị m ịmagonu na ndị friends a na-enye enye aka sị onye ejiri ego wee gbapụta be die ịmagonu fa nyegideli aka sị ọ nara ekwete this guy ka o take care of ha na ụmụaka. Kedu ife o bu utu na-akwụgharị bịa na-ayọfe ego. Ịmagonu na ya nwere no choice. Ya wee kwalụ. So this guy wee sị enyi Ibongi sesie enyi. Ọ sị m na that first day ya kwelu na faseli Ibongi 3 times. Ọ bụrụ na onye Ibongi ka ọ bụ. O wee sesie wee chọrọ obele ego na ihe o nyekwere bụ 20,000 wee naba. Ya nọkwalụ. After 2 days oche etekwa ha esekwa Ibongi again. O wee na ya fụrọzịa 1 week ga 2 weeks ga etu ka si nọlụbie that day. This man kwolubịa. Nya hai na ịwa nka bata n'ime ụlọ ebe a nọ kpụpụta ya n'ilo wee kụ ya osimunne chai na di ya na-eti ya ife mana this man anụ ọfịa wee kụ ya na-achọ ka o gbuo onye. And this guy ya na ya na-abụ obi anọrọkwu mgbe eji wee tibe mkpu ndị mmadụ ji wee bata na this man na-akụsisi gị nya ihe ọ kụrụ ya si na ya bunyeli ọya ntantana na-atata na mgbedike na since nya amarị ya na ya na-akwụgharị na ebutenuru ọya ntanta o. Ọ ntele nya wee lie anya wee lisi anya wee bụrụ na o bu magono ma sifili fancha niile na obie o wee bunye ya wee jezikwa inyu amịrị ekwerezi ọnyụnyụ. Kedu ife o ji wee bunye ọya wee gbubie na ndị mmadụ gara aga n'aka this man. So ịmagonu na ya bụrụ nwaanyị si be die wee pụta kedu onye a ga-akọlụ. Nne ya nọrọzi kedu ebe a ga-ebido. Etu ka si nọ na pavement na-ebe ọbala nwoke kwụsịsịrị ya n'ọnụ ya biri ọya ya na-ebezakwa. So nke ya na-abọbi wee bata nke die n'obodo oyibo. Hai iwe wee this girl.
o wee pụọ wee je weta eke wee je kpọrọ the guy wee kpọchie fancha niile wee jebe steshọn ndị polisi wee fịa wee na-eti ife dis man kụrụ ya ọ sị m na ejiri ofu anya afụ ụzọ na nna eke ikpute ọnụ ara nya ọ kụrụ ya beyond repair ọ chọrọ igbue ka ọ na-eti ya ife ụmụ ya na-abịa na-ejide ya aka n'ọkpa ọ na-agbachafụ ha na-akụ ya nna ụfọdụ ụmụ nwoke bụ nnọọ anụ ọfịa azụrụ azụ maka na ịmagolu na o si be die wee pụta maka aka igbu onye ode ga-ekwurie andịziela akọsigolie na enwere nne ya wee bịa na nke nwanne ya nwaanyị nna anyị bie mebi na die na-eti ya ife wee feel that you can do anything so ha wee luo ndị polisi wee sa ha jebe court wee wepụ okwu court wee kpebe wee jụba the man wee sị ya kedu ka isi wee malụ na ọnya nwa bili gị ọya ọ sị na o nwere nwaanyị ọzọ ya na ya na-abụ nọrọ before ọya wee tụọrịa ndị court wee sị ya o nwere nwaanyị ọzọ gị na ya na-abụ nọ for 2 weeks ịma ma ibugolu dị ọya before ifu this girl ọ sị na ya dụshọ na eburula ọya na o nwere onye ọzọ ya na ya na-abụ nọrọ ọ bụrụ na ya na mmadụ nọrọ nwere onye ma alụnụ ọ bụrụ na ya na mmadụ anọrọ nwere onye ma alụnụ ndị court wee sị ha na ha na-abụ ga-eje test fana abụ jee cheki onwe fe ka amala onye bụ dị ọya unu ama na-eje test fana abụ jesie test pụta unu ama na this guy bụ ọya na digel enwere dị ọya unu ama na this guy bụ dị ọya na digel enwere dị ọya ọsị m nyebe ta afụfụ uwe ata ikikele eze ya beketela akwa na court so ndị court wee gbakọ ego niile because na ka ha lu police station ịmago na eduru ejebe ụlọ ọgwụ enyi nwaanyị duru ejebe ụlọ ọgwụ etiritibie so court wee sị anya yipụ akwa wee yipụ akwa ife ihe this man kụrụ ya akpụtụkpụ this guy kụrụ ya wee sị anya dukweri ejekwa ụlọ ọgwụ again na agwọrọ ya ọfụma ịmago na fa na-etiriti n'oke ego fanwe ewedukweri ya wee jebe ụlọ ọgwụ wee bilọ ife niile fa use wee treat this girl the man wee kwụọ ya wee sị na ọ ga-enyekwa 250,000 for pain and suffering maka na ọ bụrụ nyanwa bili ọya wee kwụọ ya duga duga the man na-ayọzi biko court sị na fa ekwugo ihe ha kwụ akwana ya onye na-eme ihe a bụkwa married man onye na-ezuzu ihe a na-abụkwa married man which means na ọ ya afọ obunyekwugo ya nwunye ya polygamous in nature ọ sị bụ ka ya beketela akwa George wee sị ya by the way kedu ife na-aza na ịnọba enyi gị nwaanyị kedu ebe di gị nọ ya wee kọbalụ George ife melụ na ọkọgideli ọkọsarịa George wee sị ya actually kedu ife imelu di gị gwa m eziokwu ife imelu di gị na m achọrọ ọgụ ikpe ọmụma ya wee kwuo etu o si wee se etu o si akwụgharị kpaa afa the girl ya na ya na-abụ na akwụ kpaa afa the girl ọ na-aba na nke egwu ụbọchị ọ chụpụrụ ya n'ụlọ na o nwere ife amị na maka na enwere nne na enwere nna George wee sị ya na nsogbu adịrọ wee dee akwụkwọ wee sendị elu die wee mee nye invite na court ole ụbọchị afọ na-ejebe wee jụba die si ya kedu ife this girl melu gị na ịchọ ịmụ ife o melụ gị iji wee chụọ ya sị na ede anụzi ụna ama na o nwere ihe nwoke kwuru o jikwe na-akparị ya ya pụọ bata ọ na-akparị ya wee sị ya weta nọmba da girl wee kpọọ the girl wee jụọ ya gị na onye dị otu udo otu ọ na-akwụ ọsị so na ị na-eli enyi na-enete nwaanyị ọzọ anya chọọ ijesie bata ka di gị nwunye gị kọbalụ gị aka ya ijesie bata ọkụ ọlụ gị aka mee gị welcome ya kpalị na gị ife ịchọ ọgba nkịtị ya ikekwula ụtọ gwụ George wee sị ya number 1 n'ihi akwụ this girl ụgwọ okele ịchụpụrụ ya ọ tara afụfụ sọsọ ya na ị ga-enye ya ego na ihe anụ wee tirie na ị ga-enye ya ego in fact na ị ga-ahaghari ụlọ ị ga na-akwụ ụgwọ ya ntịla ụmụaka eluo 18 years ọ bụrụ na ịjụ n'ọfụ osolugo na-akwabeghị unu eje biri and na bọsị ọzọ ị ga-emetụ ya aka ya ewele aka ya bịa kpụrụ gị kpọchie and na nna ego na ị ga na-enye ya every month unu nwa ga-ekreti single mother unu nwa ga-ekpe ikpe single mother unu nwa ya aka akụkọ single mother ịhapụ nwunye gị bụta ụmụ na-atọ nakwụrụ nwaanyị ọzọ okwugheri ọ na-esi a single mother okwugheri ọ na-esi asị why you created single mother ọsị m ewelu mba wee saa dị ya isi sasịa anya isi wee gwu ego nọ 500k ihe dị enyere ya George wee gwu ego na ọ ga na-enye every month wee sị ya na ọma nkwụnwe ụgwọ ụlọ na fa ga-esokwu ya wee na biribie ọkwalụ ọsị m na ya na di ebi kịta
na anyị na di ebi kịta ọ na-enye ya ego fakwụlụ every month. Judge si ịchọkwa ịgbara akwụna o, mana ọkwa ifulu accommodation, ọkwa ifulu feeding, you must provide it for this kids. Na ihe a mere this lady na anọ gị kọsịrị ya. Azumi na-egburu nwa egbu na. Kedu ebe ịma ụmụ gị nọ? Like Azumi na-egburu this woman tọsịala ụmụ gị. Ise na ịchụpụrụ nwa mmadụ, nwa ime nwere nne nwere nna. Ụfọdụ ụmụ nwoke afọtala unu mmiri. Afọtala unu mmiri mba! Si unu na-echebe ebe unu ya etinye utu unu. Most of you guys na-ezuzu ihe a. Ebe ifuru nwaanyị ọzọ ga-etinye utu gị di a, nwere first ị na-eche. Ide eche dị maka nwa, ide eche dị maka nni, ide eche dị maka arụ ọnwụrụ fa. Ịchọ ụdị ịma ịchụpụga nwaanyị tụchala ike ba be nwaanyị ọzọ. Asị na ụmụ nwoke na-anwụ anyhow, mana unu na-egbu onwe unu. If you are not ready, don't get married. Don't. Stay single. Azumi na this man kugburu this girl na. Ebezi ọnụ kọbala ndị mmadụ ọ gbapụrụ na di nwoke ọzọ wee kugbuo onye ebe ọ na-eso nwoke ọzọ ashana nna anyị bie yara eme ịtaga ha ashana. Agwa m unu na nwoke ọbụla ọ ga-abụ ifura single mother si single mother asịrị ya o dobele single mother somewhere. Chukwu meelu na ebele. Ọ bụgodu na ị chọrọzi you can put up with that lady. Asịra ngene ya na abobile. Provide a place for her and the kids. You move on because ụfọdụ ụmụ nwaanyị you can't live with them. Yes, I agree. But somebody chụfụzie nwaanyị afọ gbute ụmụaka gị. Ekwubi agụ. To the point na o jere ịgba ashana ka o wee zụọ ụmụ gị. Ọ na-agba ashana wee azụ ụmụ gị. Ị nọlụ n'utu nwaanyị ọzọ. Fiakwa. Ife nji wee kọba akụkọ bụ ịbụrụ nwaanyị di gị chụpụ gị n'ụlọ. Go to court. Go to welfare. Go to court. Go to welfare. Unu agbazina fa nkịtị. Unu agbazina fa nkịtị. A man cannot just stood up one day and chase you out. No! Especially with kids. Eme. Make them responsible. If I na-akọrọ ha, na chụpụrụ aga ije gbaba ashana men na amibie ka iwe zo ụmụaka. Ọ na-abụ onye pari abịa na my this thing si ya kedu ife ka na-eme go to court. Ara akọgheli ndị be anyị daalụ nọ ka dị n'ụbọchị ọzọ.